again. Eche mi sa kpọrọ goku n'eluigwe. Eche mi si Chineke jiri aka ya kpọ goku. Eche mi si wụ fada n'ime Christ. Eche mi si wụ onye tere mana anointed men of God. Eche mi so we heal. Gịnị mere nwe ihe mere. Gisoro ndị ụwa na-agba egwu ụwa. Gisoro ndị ụwa na-agba egwu ụwa. Ikwesị nọ na Paris ugbe Thomas another confession. Enye ndị mmadụ oriri. Eme ndị baptism ndị eji ka ịbịa na-agba egwu ụwa egwu ogele. Egwu ogele. Kina agba egwu ogele so ndị Enugu na-agba egwu ogele. Chere. Isomoyi. Chere ka ndị oge. Isomoyi. You talk to me. Biko. David na akwụkwọ nsọ. Ọgbara egwu ka ọgba egwu. David iwu David. David ọkwa si dance like David dance. Ị na-anụ ya na akwụkwọ nsọ. Anọ ni anọ. Mgbe a na-eme ka ekere John the Baptist akwa na mmemme ebe a na-agba egwu ka a nọ bụrụ isi agbụpụ. Mmemme ebe a nọ na-eme ka a nọ bụrụ isi John the Baptist bụ Mmemme ebe gị na nwa gị nọkwa na-agba egwu ogele ka a ga-egbu isi ka gote toro ya na. Ihe na-eme gị n'isi. Repent to the Lord of kingdom of the Lord is repent. Chere godi. Gbagharịa gwuru onwe gị nye Chineke na. Ma gbagodi egwu ya bụrụ nke janka. Enweghị na-ama janka Janka ọwa ahụ mmadụ. Janka onwere surname. Janka ahụ nọ na Bible. Ndị ga-agba egwu ha agwụ nwanne dị ka onye dekpọ. Onye deba ọwụ ọzọ bụ onye gere gịnị. Kwebe ekwu ka ịwa amụsụ. Ndị ga-agba egwu ha agwụ onye ọ na-akpọrọ Kingsley. Jude. Prophet. Ụmụ egwu Christian. Egwu Christian. Mmadụ akpọrọ mmadụ Jeremiah nwekwe janka. Jeremiah ọ jeje. Janka onye ụwa. Agbala egwu ụwa ledu ndị gị na ha nọ lekwe ha. Unbeliever. Akwụkwọ nsọ asụ. Do not into yoke. Equal yoke with unbeliever. Ndị anọcha na yoke unbeliever. Ha okwu ka ọ na-achọ n'obodo onye enweghị ọzọ ji n'ọgụlụ okwu. Ebe ọbụla ịhụrụ ihu ihu nsogbu. Ahụ ga-ahụ nsogbu. Elu otu ihe eji eri gị nri n'ahụ na. Iwe onye tere mmanụ. Etezie m mmanụ megbu ụwa. Etezie m mmanụ megbu ore gị onwe. Ịhụdụ ihe dị ka piano. Enwere mmehie nọ na ihe. Ịhụdụ piano, ịhụdụ band, ịhụdụ harp, ịhụdụ ụmụrụrụ egwu edere na Bible asị were eje to Chineke. Were egwu ogele gị na ndị janka nwanne. Nyebe egwu. Ngwa ka ibu ne ha.
ihe ihe akpọrọ egwu ka ewu ka anyị onye ọbụla nwe onye Igbo ihe ihe akpọrọ cultural praise ọtụ ntị izi ntị iti agba egwu agbakpue na agwara m ga-agwasị gị na elekwele ndị kụga ya anya enwe ebe anointing na-anọdụ ọ nọ ma na ogele ma na ekwe ma na udu ma na ọyọrọ na ihe niile enwe instrument na-eji akụ egwu anọ ihe nọ n'ime ka gowa anọ ya anyị ma ndị bụ anọchi lekweja nkawa onye bụ ihe ezigbo nwa Enugu steeti nwudi ozugbo mehụrụ ọnụ tee na-akwụ egwu na-atọ ụtọ ihe awụkọ chọrọ ahịa ihe eji mara anyị ndị chọọchị mee ma ha amasịsị ihe niile n'iwu ọ ihe akụziri anyị mgbe anyị gaga Bible school taa ya ogele na ayọ na ọwa ihe ọjọọ mana akwụkwọ nsọ si ya were na ngwa egwu dị iche iche were too Chineke ihe ọbụla anyị imege to the glory to God of Almighty. Isn't it our own honor to heaven to glory? What we are called Chineke na we are egwu mgbe ebido emeburu m sị ka m ndapụ n'okwukwe mana olugo ogele janka ihe na-aja ebe ikwesịrị ịga n'ime mmụọ jakpuo onwe m because olugo togo na ndị egwu ka ọ nọrọ mma heaven to open to you ya wa alaeze ga-agbahiri ọnụ nụkwa ọ ga-adịrị unu na mma n'aha Jizọs onye ọbụla na-ahụ egwu ogele sị fada ọ gburu egwu ogele onye ihe awa African culture is unresistable emem ka mpụ dị team ejide m because na nwa afọ Igbo onye ọbụla nwa afọ n'ogele n'ọja ihe eji mara anyị si na ọrụ ihe mma onye ọwa ebukwe ya ebuo ha nna m nye m olu biko mgbara m Chineke fada ịpụla ngwanụ gaa na Paris ịhụ na ya gwara m gị si gị ekwuwele chọọchọ sometimes gị gee leruo anya eleruo taa ka imebere ka mmadụ ewezga na ejiri ga-eji nga nọ onye maba n'ihi Imo nwanne we ya Africa. Nyeni olu. Africa. We are black and proud. Nyeni olu. We are black and proud. Kaboya, na ọdụ akwa njọ ka ejedozie kaboya ụmụ Igbo niile